Gọvanọ Chukwuma Soludo bụ onye kekọpụtara nnọọ olileanya na anya bụ ahịa Ogbo bụ nke emechiri maka ọgwụ adịgboroja site n'aka otu ọrụ NAFDAC bụ nke a ga-emepegharị na mkpụrụ ụbọchị 10 na-abịa abịa dịka o si wee kọwaa anya bụ ike ma gakwazịa n'ihu wee kwuo na n'okwu bụ nke o kwuru n'oge ọ gara njem nleta ya na anya bụ ahịa bụ nke emechiwadoro izu ụka abụọ. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ ndị ọzọ bụ nke so ya. Gọvanọ Soludo kwuru na gọọmenti ya ha na ndị ọrụ NAFDAC ekwekọrịtago na a ga-etinyekwu mmadụ ya nakwa ndị niile nwere ụlọ ahịa na ya bụ ahịa ka ha wee soro nnọọ jikọ aka ọnụ wee mee ka ya bụ nyocha bụrụ nke ga-aga ọsịsọ. Ịfụ nwanne gị ka ọ na-ele ife a, ị mara ma nwa gị ma nwanne gị ma onye ụmụnna gị ji egoli eme gịnị ṅụọ, maka ịmara onye ọ rapụ ọ ma akwa asa arụ. Onye jiekwa South East Regional Controller nke NAFDAC Maazị Martins Iluyomade bụ onye kpọgharịrị gọvanọ na ya bụ ụmụahịa kọwara gọvanọ ụfọdụ ihe ha nyopụtagoro. Anọkwa ebe ahụ mee nchọpụta na ụfọdụ ọdụ ahịa bụ ebe a na-ele akụrụngwa eji agba mmiri bụ nnọọ ebe atụgharịrị ma were ya na-ere ọgwụ. Dịka onye isi Onitsha Building Material Traders Association Chief Chikode Ejiofọ gosiri nnọọ etu ya bụ ihe si wee bụrụ nnọọ ihe ịgbagwoju anya. Ejike Abana maka akụkọ ụwa ABS.